Ifugo sent. Chee ka m nwetagodi echelugodu. Ah, ọ bata bụ chelu nwe nwe ngodu ndidi. Nwetunu ndidi na Ife a na-agụ m. Ihe asaa. Gị ụdị mmadụ Igbo ahụ na ekesi embarrass ahụ na na receptionist. Eh? Ị na-achụkwa local room 5,000 for one hour. Nne, asa. Butu obi gị na Otu obi gị biko bịa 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 keji keji mere ife ọgụ. Afọ m. Ife a na-eme na-eri asa. Asa. Batanụ ka eme ife a na-aka. Bata ka eme ife ọfụma na ife a na-agụ m ọsọ too much na biko nụ. Chelu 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 godu. Ịma na ịkwụnye bụ mụ ego anyị kpebi n'ihi nye m. Nke ha wụrụ nsogbu ịma ezu nke eme ka eme this thing sharp sharp. Kwụnyegodie first, kwụnyegodie. Nkwụnye gịnịkwa? Nye n'ime akaụntụ m na Ya mere anyị. Ya kpọrọ m akaụntụ. 01 22 30 49 6. Perfect. G2. Ojeko, ifugo sent. Chee ka m nwetagodi echelugodu. Ah, Ihe a na-agụ mkpanụ m. ọ bata bụ chelu nwe nwe ngodu ndidi biko. Ka chekie my this thing. Ṅụtara mmanya gị. Okay, ọ batago. Ọ batago. Nwetunu ndidi na Ife a bịa ka eme ife a na ife a na-agụ m. Amara m ka isi eme na. Chee ka ṅụcha ngwa, chee ka ṅụcha mmanya m na. Chee ka ṅụchakwu ka m gwuo ka anya chaa m. Let's do. Ihe asaa. Arụ gịnị kwa? Asa m arụ before mgbe buru gị bịawa ebe a. Ihe ejegodu saa ahụ na. Lee ka m dị na wa abụrụ m n'iti. Sagodo ahụ biko ah negodo ọmalịcha nwa dị ka m ịbịa ịbịa itere ahụ dọtị. Sa arụ m na sa arụ sharp sharp. Ụgwọ amụgwọ wa na awa ka ọ bịa lagbuo onwe ya n'ọdụ. Ọ tụchala aja ka ọ bịa liela na awa na awa. Tụfịa. Nna ya atago mma afọ, Lovet, ịtaga afọ, efusie naanị. Asa, asago m arụ ka anyị bidozie. Bịa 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 lachaa bịa lachaa m ọfụma. Ezu nke eme na. Bịa bịa bịa. Okay. Ọ na-atọ mmanya. Chee ka mụ nwa jee saa nke m jee. Mba, ọ bụrụ na adịghị na-asa, ịdị oke. Mme. Mmadụ na-akụ aka. Onye na-akụkwa ya? Onye na ife a? Sir, biko, oge gị agago. Your time is up. Okay, let's try obere obere sharp sharp. N'igodo nwoke. Quickie, quickie, quickie. Nwoke iji eme gịnị? Ebe ike na arịọ arịọ ka na arịọ gị bịa. Enweghị enweghị ọ na-eme nwaanyị ihe ike. Ya dịnye ịkpa ka eme ife a na. Ị na-anụkwa ife ị na-ekwu? Nna nna chelugodo o ka m yiri akwa ka m yiri akwa ụra m na-abịa kịta. Ị na-eyiri akwa. Ị na-enye m ego m transfer ya ọkwa 40,000 ka m nyere gị. Ị enye m ya maka na akparụ m gị aka nwere ihe m mere. Emerụ m otu a. Emerụ m otu a. Even otu a emerụ m. Nke a gbasazi gị mana ha ma alụ otu ọkwa ịghọta. Unless na ya akwụkwọ ihe extend zi Ọ ya, another biko nye m 5,000 na ego ahụ m mere gị transfer ka m kwụọ ndị a ka ha nwee ike nye anyị one hour. Adọrọ gị. Chidenu, mba o, o ka anyị si eme ihe ahụ because ihe esi ebe a pụọ, ọ nwere ife m mere. A ma achụ ya mmesi kwụọ ụgwọ one hour again ka anyị mee ife a. Ọmụmụ na gị ya nọ ebe a wee face embarrassment ndị a niile. Mana chere, chere, mma mma achọ ka anyị esi na-ekwu ụgwọ extra 1 hour ka anyị mee ife a. Mana ife a na moto iwe ọgwụ agụrụ m. Ọnwụ ọgwụ ọma nleelu gị. Chere na Ọnwụ ọgwụ na ọma nleelu gị, biko si m ihu pụọ. Ekweghị m. Hi. Hi. 40,000. 40,000, oh, my salary. Hareme. Ee. Ọ ka business m taa si wee gaa o. Mana ihe nke a dịkwa funny. Eziokwu. Etika m ụmụ nwoke kacha shishi. Uche na onwe uche. Aka go. Hey. Babe, it's a good thing that you collected your money before anything. Honestly. You dey tell me. Ọnwụ ya nwoke mmadụ gara ịra gị osho. Otu Osho ọjọọ. Ị like kwanụ ife ife rara ara. Eziokwu. Ọ ka ị na-aga ka efi. Ọ ka ị na- Nne m o, ihe akwụkwọ ma akwụkwọ ebu ụzọ weregodo ego m, biko. Hey, ike agwụ. Chineke, ọ bụ ihe mfọ taa. Chere o. The man, it is sure na onwe ihe na-eme ya n'isi. Onwekwa. Onwekwa.